Ya ife na agwa gị Ubole ka mkpọrọ gị chief. Chief obi adịghị m mma o. Obi adịghị m mma atọ. Ọsọ ndụ ọgịnị. N'ogbenye dara ogbenye adaa n'ibi. Ịfọrọ na nsogbu nwa na-ejima. Kegoro dị ya na. Ọgwụ agwara m si m were ana niile dị under my control. Ala niile dị m n'aka. M dosara nwa dị oke m ụlọ. M dosara nwa dị oke na oyi ego ihe niile. Ndị be Fino ha na ndị be Richard ha abịa narazie m dị akwụkwọ. Chegide niile m chere gị tire today. Dem na alụzi kịta na ọzọ ejeje ego dị ana. Oke na ego niile spendịrị ma ndị eji etinyere ego ma ibe m ha ndị na-eso m na-agba ụkara agbakiri ana ya chọrọ gị ana chọrọ gị ụlọ ka ememesi ka mesi nweta ego m ị ga-eri m ego m kịta ahụ ịmakwa na ị na-apụ ara bịa ọsọ ndụ hapụkwa na mgbara gị nkịtị gị gbara ọsọ ọnwụ gbagbute na kọmpaụnd gị mụrụ otu isi gbara ọsọ ọnwụ gbapụte nga si gị ụgbọ bifo ọsọ ndụ awọla gị ọsọ ọnwụ gị ga-esi gị ụgbọ ọsọ ndụ awọla gị ọsọ ọnwụ ele ihe iji bata na famili Chineke kekwara nga ụmụ nwanne na nwanne nọ na-enwe rapụ akparịta ụka o kpucherekwa ihe ijiri bịawo ka anyị ekele gị sikriti ihe nọ n'ibitwin nwunye na nwanne ọgụdawa ọkụ anyị ma aga agụdawa ọkụ iwe fọmantụ gị nọ ha anya ugbu a gị pepụ ọ ha ka na-eze alarị mma chief na ka ngwa gị ma ihe na-akọ ebe a ya na-akpọ gịnị ịkpọ nsị ka ị na-akọ ebe a efu ma gị nyere m ego ebe a ma gị nwa ma duka unu na-abụ kịta ozu ga-adarịrị ebe a kịta na ụtatụkwa gị na ka o si adị nye m ego m chekwa ichefuru onye m na ya nọ hie Master Duka Duka n'onwe ndị ọcha nyere awọdụ n'ịkụkọ ihe ọkụkụ maka sikwari otu ị ga-esi kpa agwụgwa nga etu i siri jiri ndụgo bịa ụmụ okorobịa anụ ha ebu ego pa anwụpa ya ma mbalansị ebupụgaghị chingo gwa asụsụrụ pọ bifọ m nye onye ọda ọ na-aza Master Duka Duka Chinga. mma ga-akwụ ya jajaja Ngwa maka mba gị ime nwere nyọ kidini Duka Duka senior brother gosi ihe iji n'ihi ga-ege ntị a sisi m batara obodo a na-enwebụ onye ntiri ife n'iru gị a na ego m etinebe mmadụ ife n'iru gị a ị ga-eti ya taa m ahụ tie ka isi eti nna m ihe otiti tie efu mba gị ime mkpụrụ kidini unu na-abụ kịta resịa ndị Hausa lekwe gị ka ebubu n'ozu ala onye n'ihi ga-ege ntị a n'ihi ga-ege ntị a etu isi nọrọ ebe a na-ekwu okwu kịta na-afụ iru gị a na ị ga-atọ ọnụ ka m fụba azụ gị a ịtaji ego na ịṅụrụ sịkpara ụka ịnwa napụ numere mmebi ife ọnụrụ 1 week mgbe ego elu kịta isi gị ga-abụ lada kịta ha akụkwa gị Duka Duka na ị na-akọwa ka mụ na gị na-apụpụrụ ya kọniara na ị makwa onye na-agwa okwu a ọ masị the Lord kọniara na ị ga-afụ nke tọrọ chi ma mba Ijọ na-adịghị ma alụ Duka nwunye m Ijọ na-adịghị ma alụ ya bụ m seti aka ọgụ isetere m aka ọgụ a ha jinta jọ ya bịa saịdị a karị ka bịa nsị gị bịa isi m bịa karị ka bịa ife m ga-egosi gị kịta bụ chọmfọ ntọ ntachi ya onye nyere unu nri unu na-eri Adanna Master nyere anyị nri asa anyị nri a Master sunu rie nri a Adanna ị hụrụ nri a nke a bụ oke ruru anya oke ịhụkwa nri m bụ oke ruru unu my own food Chineke mmekwu ya na-eri nwaanyị ọma chala aishintu a nya bụ obisi ike gị a dị m mma ọ dị m ezigbote mma ọ maka na anyị nọ n'obodo a ọ bụ na chinko a ụmụ nwaanyị ndị chinko a ụfọdụ n'ime ha na-eji aka ha achọ nwoke aga fa afụkwara na nwoke ọbụla na chinko a were speed rush ya na ihe a wee eziokwu maka Chineke nna ime na mama agwabugo m ya mbụ mma gwagwago gị ya mbụ a na akwefu ya ọ bụ na m kwuru ya mbụ a
isi na asị ka nna atụ ma na eziokwu a nwaanyị ọma maka Chineke nna ya ikarika Master Duka Duka ị nwere nsogbu adịghị ọkwa ya akpọ maka China ọ ife ji nwayọ na-ekwu a ọ bụrụ ọsọ chinko ka m ga-akpọ gị aga m ga-akpọ gị gakwa ebe ndị ọzọ a n'ihi na ege ntị a anyị ga-eje Indonesia anyị jesia ya anyị eje Malaysia anyị jesia Malaysia anyị abanye Taiwan anyị banyesia Taiwan anyị chọzie anyị jekwa Philippines jee nwee obi aṅụrị ya n'ihi na ege ntị a ezigbote nwaanyị ọma ka ịbụ a na ọkwa na n'ife nnekwu a iru gị mara mma arụ gị maa mma azụ gị amakwa mma ị bịa nwekwuo ngabasịa ya Master Duka Duka akwa ịma na afụ m gị n'anya ime na ibu mma gị wa Master akwa ịhụrụ Adanna o mere gịnị ọ tanye gị uzu akwụkwọ n'ahụ na-esi gịnị kịta ọ tanye gị uzu akwụkwọ n'ahụ izu na ngwa Master n'ime n'ife a na-ege ntị a nọrọ ịba kịta mụkwara na ba ezigbote nsogbu dị kịta na ana m abịa na ọkwa na-ege ntị a na-asị gị na ba na ana m abịa n'afọ ọrụ ana m abịa na ba n'ihi ga-ege ntị a Adanna ka ife iji wee mụ dị ife a maka ọdịnarị nne ordinary nia onwe nke iji lọta ịkarịkọ ọnwụ o nwere nri iji lọta onwe nke dowere n'ụlọ n'ige ntị a Adanna ichi ịkpọ m afa ma ịkpọ Master Duka Duka ọnụ na-ekwuru ndị Igbo na chinko a ofu nwoke na-eji aka akwapụ mmadụ anya ife abụ awọdụ enyere m na chinko a na ọkwa na-ege ntị a Duka Duka ọ na-eweta nri asị m gị nri ọbụgodị nke ndị China ọwụ nwere nke iji lọta onwe nke iji lọta ịgba aka naanị ya mamebi isi kpọta nyere ọmamihe a ga-akpọ ya akpọchi n'olulu ọnwụ onye nke nwa si n'olulu ọnwụ pụta ọnwụ gbucharala egbucha ahụ na-adịghị mma ahụ na-echi ike na-arịa ọrịa mamebi isi kpọta ya naanị ọdịnarị ọrụ na ntakịrị smọọrụ ahụ a na-ama ejijijijijiji dịka ọ ga-anwụ taa na echi ndọwụ ana tara ata ka ị mepere ọnụ a na-akpọ ọdịnarị ara n'ige ege ntị a Adanna ife njiwe gbachi nkịtị ebe a bụ ofufe a ọ bụ na onye ọzọ na-agwa m okwu a na ọ mpụtara ọ bụrụ onye ọzọ kwụ m n'iru na-agwa m okwu etu a maka Chineke nna ewere m aka were kwụọ Duka Duka ma ọkwa na afọ ya ebe ngwere na-ebu akpa obi Master Duka Duka ke maka yuzi akwa ya gawa ụlọ ọgwụ n'ige ege ntị Adanna na ọkwa n'ife okwu kịta na-akpọ ya gaba ụlọ ọgwụ na-enwe ife nche ime ka ịghọta kịta ego na ọ bụ na-ekwu n'ụlọ ọgwụ a nọ ife a ga-akwụ a na ị ga-etinye aka n'akpa gị wee kwụọ ya na ị ga-akwụ ya bụ ụgwọ a ngwanụ bịa buru m ka isi ebe a tawa ihe na-asọ iyi akwa fada Krismas lọta na-eme m Master Duka Duka ndị be gị na-abụ ha gaa obodo oyibo ha buru ego bata na-eri na-akwari gaa n'ụlọ oriri na nkwari na-eri na-akwari ama na ha bụ ego bata na ha si echi ha bụ ike gegege ya lọta onwe ihe iji akwụgharị na the whole community na-eme Master Duka Duka chere na aka wọrọ m ọkwa n'ụlọ a unu ga-emeju anyị ga-emeju ya afọ ndị iberibe na-ezuzugharị m Master Duka Duka kedu onye kwesị ji wee kwarụ ngwa ọrụ jeru na bọọsụ wee were ego ndobe Adanna ifuru ego m tinye na pọs a neni ya amara m onye zuru ya nọ biko ifuru ya Adanna gịnị onye ukwu Adanna onye nta Adanna onye Adanna aga m agbafuru n'ụlọ gịnị dị Adanna biko ego m ka m na-achọ na onye ihe ifuru na-achọ ihe ajụrụ m si ifuru onye zuru ego m ka ifuru ego m
and short. Uloma. Uloma na akpọ m onye ohi. Uloma, ị just pụtara akpọ m onye ohi. Just kpọọ m ya direct. Gaa kpọọ m Adanne onye ohi. Adanne, biko. Ego m ka m na-achọ. Ana m akpọ gị onye ohi. Nọ na ana m asị ifuru onye onwe ka isi wee fụ mmadụ. Because agụta m ka m ga-esi dobe ego. Ego m chọrọ iji zụ ahịa tata mmadụ ga je na pọs m bugakọrọ agba ego niile. Kekwanụ n'ụdị ekwensu bụ ihe a. Kenye mmerụ ndị mmadụ n'ụlọ. Ndobezi ihe na-achọzi achọ na be dị ngwakwa. Biko. Gawa. Chim na-akụpụ ka m rie ya ka ọ ba m n'ahụ. Ị na-anụ ya? Kwifuru maka Chukwu onye jee na pọs a were ego ọgba ndịrị ya na mma. Ọ ga-eto ibi, ọ ga-eto afọ. Ụnụ ama mba m na mmadụ. Onye ihe efuzi ama nchi ihe. Mmadụ nọdụzi ebe die ọnọpịazi mkpụrụ ife. Shift Uloma. Shift na Kwifuru ụnụ ga-achọrọ ọkụ taa na ọ bụrụ na m afụrụ ego a. Ụnụ ga-achọ ọkụ taa maka ọma mba dị anyị niile. Kedu ụdị ihe bụ ihe a? Ya m ga-agbazi n'aka wee jee afịa m. Onweghị m aga ahụ n'ụlọ ahụ. Onye ihu Adanne, onye azụ Adanne, nke ọbụla mere Adanne. Hey! Mmadụ ga-anọkwa zuo ike. Chere ebe ahụ gbakpim. Ebe ka igbe eje ị na-ekele mmadụ ka onye ị na-ekele mgbagharị n'anya nwoke ụbọchị niile bụ ka onye ori mana ofu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Ihe nchọrọ ịgwa nkịta na-abụ ego m n'aka m jam. Chief ka ego m. Ego mere gịnị? Atụrụ nga ala n'aka. Enwe mgbe m pụtara mepe ọnụ m sị gị na achọrọ m ịzụ ala ma ọ na m chọrọ ịzụ ụlọ. Ihe m kwụsa ka m kwụsara. Onye ọbụla gwara gị okwu ala gị mee ihe o kwuru. Mmadụ kwụsakwa ihe kwụsa n'aka gị. Joho gị nwa bịara m itie m gwa m na ịkara ka nwanne gị nwoke chọrọ igo ana gụọ ụmụ ụlọ. Mụ dosasịwa ma na ndị mmadụ ma ụlọ ndị mmadụ nọ n'aka m. Na nwanne gị nwoke ya ego ha ncha niile. Mgbe were ego m jee rụọ ma bikon. Were ego m dozie m akwụkwọ ana. Mee CFO mee ihe niile. Mee ma sọbịa plan. Dosa. Onye ọzọ bịa narazie m dị akwụkwọ jee redia na m agbara aka were rọn. Afụ niile m tara ego niile m nyere ndị ejenti ibe m ewee na-agbakiri ana. Abụrụzie ego efuzi n'efu. Laa ya ka m gwa gị. Nwoke na-atụ aja jere gbata aja wee jee n'ukwu Angelina wee jaa. Ka ihe ịma uche obi ya. Ka ihe ịma uche obi m kịta mma aja n'isi gị. Ya bụrụ na inyere m ego m kịta. Bịa akpọgọ ọsọ ndụ ka akpọgọ ọsọ ọnwụ. Asụkwa gị jaa n'ukwu Menaina ma ọsọ gị jaa n'ukwu Helen Nkume ma ọ n'ukwu nwaanyị ajadu. I don't bloody care. Ọkụ na ihe m na-agwa gị asị i mere bikon ọ bikon mere go ijikwa kwụ ụgwọ. It is not into my problem. Ọ gbasara. Onye gị na ya nwere okwu ala wee karị ka nwanne nwoke not me. Maka echi nwa n'ụzọ m pụọ maka a na-ewekwa oke iwe. Nọ na ịlaikịrị ndụ gị si m n'ụzọ pụọ na amaghị ebe nkacha. Onye bịara m ite m maka ala bụ gị nwa ọ bụrụ ịkarịka. Onye mụ na ya nwere okwu anawụ maka gị nwa ọ bụrụ ịkarịka. Na ya ka m gwa gị thunder from Mozambique ihe ga-agba gị na ya ma inyere m ego m kịta. Get my money, Chief. Chief, get my money from enwere ọkụ n'aka gị. Nyere ego m. Nye m ego m na. Ị ga-eru ala o. Ị ga-eru ala o. Nneka, hai Shinhua, Shinhua. Nyabo, na from gị n'anya nnukwu a maka Chineke nna. Ihe ndị na-adị agwa m na-atọ m ụtọ n'obi. Ọ na-enye m obi aṅụrị nke ukwuu. N'ime ife a. Nneka, enwefe nche ịjụ gị kịta kemgbe ya akwado a ka ị bịa na be ma ka mụ na gị nọrọ ya nwekwa n'obi aṅụrị ya. Nke a bụ nsogbu nna. Agwara m gị mgbe ọbụla ị chọọ anọ m ya. Imenyere ife a? Mgbe ọbụla nchọ niile ege ntị a ka ị maka echi a ka echi ga-adị ya.
ngwakwa gị ọzọ mgbe ọbụla ịchọ anọ m ịchọgodi ya ugbu a ka anyị na-eje Ife m ugbu a. Na ọkwa ife ife nkwu na-afụ gị n'anya. N'i na-ege ntị a. Anyị ga-edobe ya echi a. Na ọkwa ife echi a. Bịara n'echi a. Anyị esizie n'otu. Kwadobe maka ime visa gị a. Anyị akwadobe visa gị a maka Chineke nna. Master! Oh, gịnị a? Ọsọndụ agụgo senior brother Duka Duka. N'ihin rifa senior brother Kema ka Ọsọndụ kwuru Duka Duka nọ na-apụọla. N'ihin rifa na nga gị ba nkịta ngwere aka were nyapụ ya olu a. Ekweje m ya olu a ebe ụlọ siri anya onye ga-akụ Duka Duka ọ bụrụ my senior brother. Asa nwa na anụ m abịa ka ngagodo ebe a. Duka Duka, ogini ka imere gị Duka, isi n'isi ebe bata ị na-enye anyị nsogbu Duka, anyị agaghị aṅụ mmiri tọbiko Master Duka Duka Duka, ọ bụ sọsọ gị gara China bụ ihe mere anyị agaghị anụ ntị Duka, isi n'isi ebe bata obodo niile agbagharagara Duka, ọ bụ sọsọ gị gara China ọ bụ gị ka m na-ajụ Duka, welala onwe gị o ofe rọrọ arọzuolo gị nri Duka, welala onwe gị o ka mmiri zoro ezo wee gbacha Duka, Master Duka Duka o gịnị ka mere gị Duka, onye kukuku o ji okpo eme ọjị Duka, o ji karati mere nri Master Duka Duka Ozola. Tinye ya n'isi ya. Ke ife nyere gị ikikere ke ife nyere gị ume a iji wee nesi anya jeba chief ọgụ a. Chief senior brother Master Duka Duka ka ị nesiri anya jeba ọgụ a nọ na ị nwere ụjọ n'anya gị ụjọ adịrọ gị n'anya. Ya bụ ụzọ wee chọp ego niile spendiri n'agent ego niile spendiri wee rụọ bikon wee dozie akwa ebe nke ọbụla o nyere m ya ga ji ebi asa were ego m nye m n'ọya ọbụzọ chọgụkwa ọbụzọ chọ gị a iwe baya ọgụ a ka ife mere na bịa ripọtụ mgba ibu ụzọ jeba ya ọgụ a ịbacha ife ọgụ a nwanne Master Duka Duka ọnụ na-ekwuru ndị Igbo na chinku a nwanne ya ka ịbara ọgụ a na-akwa ịfụ tata na ị ga-afụ nkịtọrọ chima mgbe ahụ ikpe udo bịara m n'isi o mana ndị echeta ego m oji ama m ka m mesi wee hapịala ama m oge njiwe basi ọgụ biko gbaghara biko ihe masị na a ga-ekpe udo a o dosiri gị anya na a ga-ekpe udo a ikporo ya mgba ijeba ya ọgụ a ugbu a ịchọziri udo a na ọkwa ịfụ tata na ị ga-afụ nkịtọrọ chima na ị ga-ata ọchịcha a ga-eji aka wee kwụọpụ gị anya. Master Duka Duka biko gbaghara lụla gbaghara ka mụ na gị si ofu vileji wee bịa gbaghara la toru ala ebe a kịta dinara ebe a asị nkịta oru ala ebe a igwe banye ga-alụ ya pịọ
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.